ndị be anyị bịakwanụ ka unu fụrụ ka lọọjị ụmụ akwụkwọ na-agụ na yunivasiti ka unu fụ ka unu ebe fabisi wee na-adapụ n'efifie na-abụ nke bụ na ụmụ akwụkwọ a na ebe anụnwa wee na-eti mkpu wee na-ebe akwa wee na-asị na prọpati fa n'ọdụkwa n'ime ebe anụnwa na fa ebupụta nwokwa ifefa okwe n'efifie na-abụ ka ife onu fụrụ ebe a na-eme anyị wee na-ekene Chineke ka ife abụghọdụ n'etiti abalị ka o mere ọ bụ na mgbe fa na-alahụ ụla ife dịka 2, 3 ka ife anụnwa bidoro kedu na ife ụfọdụ nne na nna aka akọ na ụmụ fa na-agụ akwụkwọ na yunivasiti fa kwụrụ ụgwọ ụlọ na unu ebe fa bidapụrụ unu ya abịakwa ka unu gere ife ụmụ akwụkwọ n'ebe a na wee na-ekwu ka unu anụnwa si wee dapụ o wee bụ na ebe ife anụnwa mere bụ na lọọjị a na-akpọ Alex Ekwueme Yunivasiti nke dịkwanụ na Ebonyi steeti n'ọkwa ebe anụnwa ka njinji anụnwa unu na-afụ jiri ebe anụnwa ndị mmadụ nọ wee na-asị kedu ife nwere ike ibute ụdị ife anụnwa ọkwa igolo ofu akpa simenti wee kpụọ blọkụ ruru 5000 ọkwa ya na-akọ ọsọ ụdị ife anụnwa ọ bụrụkwa na inye onye na-alụ ụlọ ego nọdụkwọ nso ka ị maa na ụdị lọọdụ egwara ya nya gota ka o gotara malụkwa na ọwara foundation wee lụ nya bụ ụlọ malụkwa na o ji ofu akpa simenti wee misie tipa aja 5 wee misie tipa aja 10 wee lụọ ụlọ wee weluzie ego ndị inyere ya wee fojuo na akpafa ụfọdụ ụnụkwa wee na-asị na ụfọdụ ndị landlọdụ na-esokwa wee na-ebute ụdị ife anụnwa na-aya agwafa ka a ya eti wee rụ ife kama fa ya eweta ego wee nye onye ya arụ ife na fa amalugo na ọ bụghọ fa ya ebi na ya fa asịsị lụọ ya ntu ahụ si lụọ ya ife alụta na tiburu ekpokọrọ ụmụ akwụkwọ nakọrọfe ego fonye na akpa na-achọ ka fa gbuo ụmụazị mmadụ n'oge fa erughị eru maka na onye agha amalugo na onye ebi n'ụlọ ahụ n'ọkwọ ntu a ka fa si alụgasị ụfọdụ ụlọ fa na-ele ntị ndị mmadụ kama na olu na nke fa ya ebi na ya witi famili fa maọbụ ebe o ya ebi ọma n'ụtụtụ esi ebe ahụ pụta wee jebe ebe ọ na-arụ ọrụ na facha ịlụ nke ahụ na fa na-efe ise a n'anya wee lụọ ya ọfụma na ivun na fa ya ada abịa na saịtị ebe a na-arụ ya oge ọbụla na-enene ka esi arụ ya na-esupavaisi ife niile mana oluzie na nke fa ya etinye ndị tenantị fa alụọ adịgboroja ebe ahụ oluzie na nke fa ya ebi fa alụọ ya ọfụma maka na fa amaghị alụ nke fa adịgboroja ka unu etigbuo fa nọ ndị mmadụ ka fa ya eji ndụ fa wee na-egwu egwu ebe ụfọdụ nọkwa wee na-akọmentị nọ na-abụfa kpọọ kọntraktọ ụgwafe ego one fa ya eji wee rụọ ife fa na-agba ịpala je na-achọ ebe ọ ya adịrụ fa chipu fa chọtazie ebe ọ ya adị chipu nọ ndị ahụ na-alụ ụdị ife ebe ụfọdụ nọkwa wee na-asị na ụfọdụ ndị kọntraktọ fa na-akpọ gwafa praịz fa ajụ emesizie onye agha ebe erufe ego oluzie mgbe ọ ya alụlụfe ụnọ ọ na-amaghị nọọsụzie ego nke ekwesịrị ịkwụ ya o weruzie ofu akpa simenti o wee misie tipa aja 10 unu fụkwara vidio anụnwa dị ebe a ọkwa mmadụ gosiri ya onye pụrụ mbọ ọ kpọrọ ka o tiri ya paịpụ n'ụlọ na ife o jidebe nwoke mmadụ gburisichaa ya ọ bụ na nwoke nwụ na-abịa ahụ ntu aka ka eti wee lụkwara ya otu mbọchị ọ na-adado nwoke mmadụ wee sịkwa ka m wetara unu ebe a unu makwa na unu ịdapụ ọbụọkwọ nke abụ izizi ọbụọkwọ nke abụ ebuo nke o ji abụ nke ịtọ ọkwọ nwekwa nke dapụrụ n'Ọnịcha mbọchị a 4 dekin 4 story building wee nọkọta n'efifie na-abịa ife na anụ obo ji ụnọ wee ghasịsịa n'ala a na-akọwakwa na nke ahụ enwekwu onye o tigburu na ọ dadodu mmadụ nke a kịta anụ nwee emekwana ụmụ akwụkwọ a na-ekenekwa Chineke ka nke anụ nwee etigbu ọdụ mmadụ maka a na-akọwa na nke anụ nwee ebido ha kwana onye ọbụla ọsọ onwedo onye ụfọdụ ebutedo akpa fari ụfọdụ ewetadụ fonu fa oke n'ọsọ ngwere n'ọsọ na ndụ fa akagodu ụnụ mana ụdị ụnụ aya ebido na oyi ebido na-enye saịn na-agba ka ifedi towai onye ọbụla gbapụta iro ndị jikwanụ fonu fa wee nọrọ ebe ahụ wee na-evido ya bụ ife wee na-ene n'ụlọ ebe fabi ka ọ dapụrụ nsịkwa ka m wetara unu ebe a n'ọkwọ nke na-afịa n'ihu akwụkwọ ụfọdụ ụnụ wee na-asị nọ ndị kọntraktọ bụ ife na-aka ọsọ ya bụ ife na ọ bụghọkwanụ ndị landlọd bụkwa na ife na-ebute ya bụ nsogbu nọ ndị enyere ya bụ ọrụ n'aka na-esi ebute ụdị nsogbu anụnwa ebe ụfọdụ nọ wee na-asị na inye mmadụ ọrụ ka ọrụ ọrụ na ọ bụrụ niile obodo oyibo maọbụ niile ebe tere aka maọbụ na ịnọghọ nso na ihe abịa nwukwa n'ebe ahụ ka ifu ka esi alụ ya bụ ife na gụcha onye ya akwụ ụgwọ maọbụ ịchọkwa na onye metụtara gwu anya na-eje ebe ahụ ka ọ fụkwanụ ka esi arụ ya ọ na-ese ife niile n'ife onyonyo na-egosi unu ka afụ ka esi arụ ya ụnụ adagbukwa mmadụ ọ bụlọkwa sọsọ ebe a na-etinye tenantị ka a na-alụ ụdị a na ụfọdụ n'ime fa na-alụkwa ọrụ ya onye nwe ụlọ ka onye ahụ bile ebe ahụ ọkwọ mgbesi a ka ewepụtara onye na-alahụ ụla POP amalụ n'elu ụlọ ya fioru katagba na lumi ya dado nwoke mmadụ dajisie ya aka na ọ bụ eburu ya jebe n'ụlọ ọgwụ ọdụ ụlọ ka ntu anụnwa ife a mechalụ na ụmụ akwụkwọ bi ebe ahụ na egwu ya ekwekwafa bakwa n'ime ebe ahụ ka fa lahụ ụla ka chi wee fo ọha ife akwụsịnata ndị egwu ya ekweba n'ime ebe ahụ fa eje bukọrọ prọpati fa chọọ ebe ọzọ fa ya alahụ
onye nwụọ na akịta ogenule egenu ka ọ gbaru luzu ọghọm afịa adụgori ya maka na ụmụ akwụkwọ anyị ekwezi bido ebe ahụ nke anụnwa o ya etikpozi ya bụ ụlọ kpamkpam ma bidokwa n'isi lụgharịa ya maka na omendia ya emendia onwedo onye ya ekweje ịchọta unu ebe ahụ agwa ọgụ gbawakwọ ọ dado n'elu ka a hapụ unu ka unu gekwa n'ife ụmụ akwụkwọ sịrị ya bụ ife onyonyo kwuru ike gwukworo. Blessed, see my lodge dey fall. See my lodge dey fall, guy. My television dey inside though. All my property dey inside this lodge. Start my lodge dey fall, bro. I swear. Look at the house that someone is paying for. Unu afụgoni enu kedu ife ọ dị gị ka ife butere ife anụnwa